Ịhụnanya ka Igbo na-ekwu na ya na-eweta agamniru. Chukwu Okike Igbo gozie Igbo ka Igbo kwere otu onye ka ọdụm ruo eze ka Igbo baa na ndụ na abụbala gị. Igbo na-akpọ ndụ, akụnụba, ndụ, ife ọma n'isi ọbụla bụ onye Igbo. Mgbe ọ dị ya enweta ife ọ na-achọ, nsị bịa nwụrụ ya nwụrụ, nsị bịa dị ya dị na ya, ihe onye nwere ike ọ na-enye. Chukwu Okike Igbo bịa gozie Igbo na Eke, bịa gozie Igbo n'Oye n'Oye, bịa gozie Igbo na Afọ, bịa gozie Igbo na Nkwọ. Ife ọma, ndụ nọ, ndụ bụ isi akụ, akụnụba n'afọ ọkpara gị Igbo na-akpọ ndụ. Ise, dịka mụ na-aba gị nzu, bachie anyị nzu ka anyị dịka nzu, ka anyị na-enwu ọcha, ka ihe niile anyị chọrọ na-enwu ọcha, ka ndụ anyị na-bụrụ sọ ọcha, ka ife anyị niile bụrụ na-enwu sọ ọcha, ka anyị dịgide ndụ, ka anyị na-abụso ife dị ọcha, ka anyị na-afụ n'ife tetọrọ etetọ n'ugochara eche na-eshuru eshu. Ee, ihe ọma ya dịrị onye ọbụla na mma. Ihe ọma n'isi ọbụla bụ onye Igbo, ma ndị na-ebe a n'ụbọchị tata n'afọ ọkpara gị dị ndụ. Ise.